Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'ime akwụkwọ abụ ọkpakụ eri eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ndị nkụzi na-eme ha tie ha bulie akụbụ ụzọ elu. Nke mbụ ha aghọrọ ya, o ruo nke atọ ha hapụ ya ọ daa n'oche ụmụ akwụkwọ ji ede ihe, ebe ha na-agwa ya ka ọ rịọ ha arịrịọ ma akụbụ ụzọ ekweghị. Mgbe ihe ndị a na-eme, nnukwu ọgbaghara dị n'ụlọ akwụkwọ. Ụmụ akwụkwọ amaghị ma ọ bụ ha jewe ejewe ka ọ bụ ha lawa alawa. Oke ụzụ dara n'ebe niile. Ụmụ akwụkwọ ndị karịrị n'ọnụ ọgụgụ, tụmadị ụmụ nwanyị, bidoro aka n'isi ma ọ bụ n'obi na-amacha ụkwụ n'ala na mwute. Akwa na-ada n'elu na ala. Ebe dum dị aghara aghara. Ndị ụfọdụ na-agbapụ agbapụ, ndị ụfọdụ a na-agbabata agbabata. Ọ dịghị onye obi alọghị mmiri n'ihi na ihe dị otu a emebeghị n'Aba Ngwu. Agwa ndị nkụzi ma onye isi ma onye ọdụ gbara onye ọbụla gharị. Imerime n'ime ụmụ akwụkwọ jiri ọsọ iji kọrọ ndị be ha ihe na-eme n'ụlọ akwụkwọ ha. Ndị obodo nụrụ oke ụzụ na-ada n'ike n'ike. Ha amaghị ma ọ bụ mmadụ nwụrụ ka ọ bụ agha wakporo ha. Ezinụzọ jupụtara na mmadụ. Onye gbata ọ gbafere ibe ya. Tupu ndị obodo abịarute, akụbụ ụzọ nọ na-agbata ọnwụ na ndụ. Ọ tọgbọrọ n'ala na-atụ ume n'afọ n'afọ. Mgbe ahụ ndị nkụzi alakpuola n'ụlọ Maazị Ọfọdụ na-anarịta onwe ha aka n'ike ha kpara n'ihi na mmadụ ime obi tie onye isi ụlọ ọrụ ihe abụghị ihe nta. Ndị Igbo tụrụ ilu sị, onye yiri nwunye eze ọ gbaghị afọ abụọ ya ṅụrịkwala ọṅụ. Ọtụtụ ndị obodo ndị bịara hụ ebelebe gburu chere na akụbụ ụzọ nọ n'ọnụ ọnwụ. Ya mere ha gbaghachiri azụ ngwa ngwa n'ihi na ha achọghị ịgba akaebe ikpe ọchụ. Otu aka ahụ, ha karịrị n'ọnụ ọgụgụ n'ime ụmụ akwụkwọ soro ndị ibe ha gbalaa n'ụjọ n'ihi na ha che na akụbụ ụzọ anwụọla. Naanị ndị obi kara bụ ndị nọ ebe ahụ ka ha hụ ihe ga-eme. Gbanịa ka anyị chọpụta. Ndeewo.